anyị ga-alọghachi ugbu a bụrụ na anyị lọghachi chetakwa anyị na nọ nso nkwa ọcha na ikuku nke mbụ ga-eso wee lọghachi. Onye ọma biko nọrọkwa ebe ahụ, anwakwala anwa pụọ na redio gị ahụ. Need to be with na Facebook. Ọ dị mma onye ọma ọka bụ na osisa 96.1 FM Owerri ka ị na-ege ntị n'ihe omume anyị bụ Igbo Ekpebie ka ọ dị ugbu a nọ nso nkwa ọchịagha n'ikuku nke mbụ awụchana ebe a kpọmkwem anyị na ya na ugbu a ọ gara nso nkwa Ifeko nwoke otu obiọma na yes now ihe agwọ mụrụ aghaghị ito ogologo atago isi ike na-agbalị ịma onwe ihe dịka na mmadụ hụrụ nga nwa ya na-agbalị na-eme ọfụma so that always echi no so kwa no ya se ka akụkọ sịrị ala ma ọ bụ asụsụ Igbo ala o nwere ka ọ dị chukwu jụrụ ajụ Ifeko jishike no ụwa mara gị mma ọ dị mma ọcha na ikuku nke mbụ bịa nwere ka m ji wee na-anabata gị n'ụlọ ọrụ anyị ebe ama m na nke ya bịara enwesarịrị n'ihi na nwa awọ a na-agbọsị ihe n'efu o nwere ihe mere edere jiri bee nwee otu a ndị Igbo sị na okenye anaghị anọ n'ụlọ ewu amụọ n'ọgbịrị ndị Igbo sịkwa na akụkata aka n'obi egosi ndị mmụọ ebe ndụ dị mmadụ maka na nke bụ eziokwu bụ na ọkụkọ kpọ ụmụ ekwurekwu juru ya n'ọnụ ma ndị na-achị cross road ya so ihe mere ndụ so asị m ekele ndị Imo kelee ndị ọma na-ege anyị ntị ebe ọ bụla ị nọ nke onye chiri ya zero ihe kpara m ije n'ụtụtụ wo ihe gbasara ihe mege na otu pati African Democratic Congress ADC and of course pati anyị wo ADC wo onweghị onye na-amaghị na ihe pati nọ nso nkwa jiri zọọ House of Representative election 2023 maka mbitoli ike duru Federal Constituency o wee bụrụ na dịka ihe si gbarakwuru ugbu a pati anyị wụzi hot cake onye ọbụla aga ADC akwụkwọ nsọ shi a na-eshi n'ebe ikpofu ahịhịa ebuli nwa ogbenye elu okwute ahụ jụrụ ajụ ahụ emechaala ghọọ ideji ụlọ ya bụ ADC wụzi ideji ụlọ ugbu a na Nigeria nakwa n'ala Igbo nakwa n'Imo steeti and ihe emere wụ that abịara mee ihe a na-akpọ coalition wụ o nwere ndị aga na ADC ọwụ ADC hapụrụ ADC na-aba another party amami na-aghọta coalition wụ ndị shi party ọzọ abandoned their parties abandoned the names of their parties batazia na one party wụ coalition party wụ African Democratic Congress ADC ndị isi anyị na Abuja stepped aside voluntary resignation so that David Mark, Arigbeshola na ndị ọzọ can also do what? Take over the party and arrange the coalition so that ndị shi APC bata anabata ha, ndị shi Labour bata anabata ha, ndị shi PDP bata anabata ha, ndị shi CPC bata anabata ha. That was coalition. Coalition does not entail anabata group. Ọwụhụ ihe dịka otu obedient n'ugbulaka. Obedient is not a party. It is a group. The coalition says parties, political parties. Amami na whatever meje. Ndị nọ n'otu party. Otu ndọrọndọrọ ọchịchị. Ọ bụ ihe a na-ekwu okwu ya. Ọ ya wụ ndị mejupụtara coalition partners. Ya na-akpọ ha coalition partners. Then n'ihe gbasakwara anụ positions ekega ma state ma LGA ma ward enwere template for
sharing of positions. Because nde bataga ị gaghị asị ha na onweghị ihe a ga-enye ha. Amami na ghọta. A ga-enye ha ihe. So before ekeme ihe eji enwenụ peshi eke ihe. A ga-ahaji ahaji. Amami na ghọta ebe meje. So the template ADC wefụtara eji eke ihe n'etiti ndị nọ anọ na ADC na ndị bịaga ihe akpọrọ 30/70. Okay. Existing structure of ADC nwe 30%. Ndị PDP, ndị Apụga, ndị Labour, ndị CPC, ndị APC, ndị ọzọ shiz other parties nwezi 70%. Ha kerizie. Ama m na-aghọta ha ekerie n'onwe ha. Okay. Mana statutory percentage for ADC wụ 30. Both state, zonal, and local government and ward. Ha nwe 30. Ha nwe 30. Ama m na-aghọta. So gị bịa na positions e nwere na ADC. Ihe anyị nwere wụ 10 positions. 10 positions ka e nwere. Across the 10 positions. So ọ bịa na 10 positions ahụ, ị ga-ahụ na ADC nwere ike nweta ihe dị ka 3 ma ọ 4 na-eshi mee ya 30%. ADC nwere ike nweta 4 out of 10. ADC nwa 3. Ndị ọzọ na-akerizie nke fọrọ ọnụ. Ama m na-aghọta ebe anyị na-eje. Ihe otu eshiri mee ya from Abuja. Okay. Distribute it to all states and wards and local government. But unfortunately, ihe asị ka ekpa na from Abuja to other states and ihe. Owu otu ọrị na steeti Igbo. Ama m na-aghọta. Owu otu ọrị n'Imo State. Owu otu ọrị n'Imo State. A particular group chọrọ hijack the party. A particular group, not even a political party. A particular group has come to hijack the party. And as I'm talking to you, today they want to inaugurate LGA, 3-man LGA schools of ADC without knowledge in that kind. Hey. Without knowledge in that. Let me tell you, Ima Ogu for the as politics is this, the politics is that. Na akpa mmadụ na politics. Ọ bụ gị ikwe akpa agụ. Ama m ịghọtago. Onye rahụ eburu egbe ya. Otu a. Now, ọ bụrụ na m wu a coalition partner, maybe a other party na-abataga na ADC. Mụ na otu ọwụna unu shi metie nsogbu anọ. Yari ike nnu nyere emume emenene. But I am the landlord. Egwi m iwonye gwiri egwi. Awụ m landlord. If Nonsokwa can be fighting for the right of other people, if Nonsokwa can be fighting for other people, what happens when it is in my doorstep? When you want to take away my own right? Ama mi na agota. He chogazi war. And they as Nonsokwa chi war, aga m enye gi war. Some people agota that war no na my name. War. Aga m achọ udo. Mana gị ama achọ udo, chọọ udo ama. But gị si na udo mana gala abọchaga na like here. No war, nwune adị m ready. Aka onye wetere. Anyị agba ya. Ihe ba akwakwa gị bụ eziokwu. So all this while I have been keeping quiet. Happy way interpretation of Nonsokwa is controversial. Because on here kuge. Nonsokwa is controversial. You cannot control him. You cannot control me. Yes, that is what I'm saying. Give me share him controversial. Give me babumshigi, niga babufulim, give share him controversial. So today I am here to let Ndimo know that the party ADC supposedly will landlord. Ndoza wuru tenant biaga. Nde biaga na jigezi landlord onu yo. Landlord ga-ebi. Nde ba aga n'ụlọ ya landlord na jigezi landlord ngwa shi na bedroom gị fụọ lebe ebe ị ga-eje biri na boys quarters. But landlord fụcha n'ụlọ gị gaa na gate, outside the gate ga aka ibiri. So you came in to as a partner, coalition partner, and you want to take every position. Now today they are inaugurating ESCOM 3 months because Kambeshi the thing go gachicha. Oburu ni ga hụ na it was boil ga. ADC ni mo boil ga. Enwere internal wranglings in ADC because of a particular group that is not even a political party. Oh. You know, so all this while I have kept quiet. Happy waiting nashi. Nonsokwa who is controversial. Nonsokwa you cannot control me. One day you cannot control me if you want to take away my rights. But they're not possible. So
I came to let ndị Igbo know adịkpa ama ọ ga-erukwa echi ugbulaka asị na anyị enweghị ike iji nwayọ eme ihe pati nke anyị mega anyị enweghị ike iji nwayọ eme ihe pati anyị mega ọ bụrụ na a chọrọ ka anyị jiri nwayọ mee ya which the national has already sent a template on how to share the positions in the party. Let me tell you, ọ bụrụ sọsọ mụnwa aga m adọtalie n'onwe m ọ bụrụ sọ asị na ọsọ nkwa dọrọnụ nke go otu mba itoolu n'ugbulaka onweghị onye ga-emegbu filim na mba itoolu otu mba itoolu nọ mba itoolu nke m nọ onweghị onye no mata onye ebe isi abịaga ọsọ gị shi PDP shi APC shi apụga imegbu filim na mba itoolu ama m onye a ga-asị nnụ n'ime ndị agbataga na ADC na mba itoolu asị mụ na ha pụta na loka na nwaoru ubi asị akwụmanụ nọ nso nkwa na akwụmanụ ha ndị mba itoolu ngwa na akwụ ọnụ n'azụ ka anyị mara onye repopula na onye nwere grassroots mobilization na onye ndị mmanụ ma rụọ ya ụlọ ama m na-aghọta ebe m na-eje onweghị ịtụ ọnụ na mba itoolu today asị ha niile onye ọbụla ndị a niile mmega ihe a hapụta ka anyị kwụọ na line na nwaoru ubi na nso nkwa mgbakwụrụ onye ke mgbakwụrụ onye ke ga-akwụrụ ndị mba itoolu ngwakwụmanụ n'azụ ka mmanụ onye ga-akwụ n'azụ na mba itoolu ọ bụghị ịtụ ọnụ. I have earned it. I have earned it. I have suffered. I have defended the people with my life. I have risked my life for the people. So it is not something I boast to go about. So it is wrong for somebody or some people, some group of people to come and try to with the main ADC. Yes, ADC anya. Because before they came in, we have LGA schools. Okay. Na ADC. The 27 local government, we have LGA schools. I name a meeting. I just a meeting. So yes, that is the problem. We are not even talking of other coalition partners. We are not in denke swage na line na list. The only person known as state ESCO, they constituted, who is chairman of ADC, original only ADC. They cause all others. The only person who survived known as state ESCO, who is state chairman, and the survivor Aliasha Abuja. Survivor Aliasha Abuja. So nyawa, when you remain Mimende ADC state executive, I want an Imo state. That is what I'm saying. They didn't follow the template, you know. They didn't follow the template. I have been telling them, see, because I'm an ameti. I'm an ameti, and I got a team that maybe Namtige ka obaram. Etige him ka obaram, but etige him ka obaram di oso. Because in ADC today, Nosokwa is the face of ADC. Nimo, party African Democratic Congress. Now we have a party on Sonkwa. I have about ADC, party on Sonkwa. So you people came in, you are not following the normal process of sharing the positions according to the template and according to the laid down procedure and the rules and guidelines for the who never follow get here. Onye kunu onye kunu chairman, onye kunu secretary, onye kunu man leader, onye kunu youth leader, onye kunu organizing secretary. Position ogube. Top positions na. Nike Durunga, the chairman of ADC, Nike Duru. He were assistant treasurer nye. Chairman no ADC, a whole chairman. He were assistant treasurer, nye a whole chairman. Where ndo to ha me ihe niile. Obonkwa. Ihe ha chụga ihe awu delegate list. Ihe ha chụga ihe all these things you are seeing. Ihe ha chụga ihe awu delegate list. Oh, we have actually had delegate list. So that at the end of the day, ya wuru onye nke ha. Because this thing is coalition. Because Hammer that's no na ADC no nga, Labour no nga, Apuga no nga, PDP no nga, Ndozo no nga. O ga-ara ahụ to manipulate the list. Mana oshi na ofu ebe pụta is a sellout.
He's a sellout. I got bag, na so long pag. Oh. So the inauguration today, the position of the stakeholders of the party is that inauguration should not hold. That inauguration should not hold. If they succeed in inaugurating today, then they have succeeded in splitting ADC in Imo. You can another state chairman. Yes. Oh. In fact, when they came radio. When another state chairman parade. But we know onye ke ho just on but now is the one that is recognized by the David Mark led national executive of the party. Okay. So our grievances will be made known to the national executive, and we will make sure that no one hijack this party anymore. This is politics. You don't trust even a maga. Get a maga na politics. I trust Olaya. Get a pag na politics. The only thing you will trust is the process. Exactly. The only thing you will trust is the guideline. If the guideline and the process are followed, then trust the process. Don't trust the individual. But what happens in the process? Then you know that I will have a battalion. She went for but this is something we are okay. I try to Tunumbu. I try to so you see this like ADC and I manage corrupt all here. So that is why Nonsokwa is here. Nonsokwa is a stakeholder. Nonsokwa is a chieftain of the party. And I cannot, in all honesty, because all eyes on Nonsokwa. All the members of ADC in Imo State, like Nonsokwa. Nonsokwa, you have not said anything. So Nonsokwa, they have already started saying Nonsokwa, you have compromised. Nonsokwa, I will give him ticket. In a common ticket, Imana Jesus 2027. Imana Jesus 2027. Only ticket now. I am more qualified and most qualified to be governor. To contest for governor. Because I'm running Imo State very well. I know Imo State very, very well. I know what the people want. What are we having now? So what are we saying? What we are saying in essence is this. Let the guideline of the party be followed. Mauru they follow here. They have succeeded in splitting this party into pieces. Oh. So this appearance on radio now, a call for order, a call to suspend whatever inauguration is happening that is going to happen today at the state secretariat of ADC. In all honesty, in all purity of mind, I cannot, my mind, my heart, my conscience cannot accommodate this. Of course, I'm in the Keshin Bitolu. Yes, one day can also push nominate but no. What of Fundenke over the West? What of Fundenke got back? What of Fundenke? What of Fundenke? What of Fundenke Mbise? What of Fundenke Okigwe? What of Isi Alambano? What of him and Banno? Are they accommodated? The ADC members, are they accommodated? Oh. So you cannot come and push us away. Like I said, nobody, none of them, onyo sokwaria woro, ga akpalimu, onwe ihe we kpa mmade, ikpafulimu, onyo soroge woro. Ikpafuli Nonsonkwa. Ta anya apialie onyo wala ala na uli ejezu ike. That is the truth. Yeah, that is the truth. Let me tell you. I politics in Imo State. There is one thing some people don't understand. Before you do politics in Imo State, somehow. You must be mad somehow. Okay, when madness and Azushig. Give Domi and Guy, cool. Bagagaka,
kpaduo gị aka nga ahụ arachaga gị nwunye gị bupụta ya arịa agbara ahụ once agba ya once and for all onye ọbụla eje zuo ike because one gị na-agbala nkịtị ana m ene gị ihe mere gị ejiri ya na-etu ọnụ jiri ya na-ekwu okwu asị gị ndeke bataga ha bịa ha sị na nso kwa ihe ma ihe awụ ha akụkọ shịrị that is it na ịma na ha chịkparị gị ha gwere ihe ị na-eme kparịa gị nunu nọsọ kwa ịma ihe awụ ha bụta gwara m ha sị ya na a na-eji akụkọ shịrị a tie ha ịgba nọsọ kwa ihe awụ ha a na-eji akụkọ shịrị a tie gị mmanwụ a na-eji ya tie gị mmanwụ ịghọta ebe a na-eje. So what are we saying? They should follow the guideline of the party and follow the template for sharing of positions. And here I get today, the stakeholders in ADC are against it. They will come up with a press release after tomorrow. I'm going to meet in tomorrow, Nuzi Center. Yes, I'm going to very serious meeting tomorrow. All the members of ADC in Imo State, Gabia Uzi tomorrow by 11 o'clock. Everybody must be there. As far as you ADC member. All the LGA chairmen, state secretaries, secretaries of LGAs, women leaders, youth leaders, every external LGA, and the ward, and other stakeholders. I can meeting Nuzi tomorrow. So, Kahamere today. Then tomorrow we issue a communique, we issue a press release, and I am at the position ABC Ghana Imo State. Ọ dị mma onye ọma dịka ọ dị ọ bụ n'ọsọ nkwa ọcha na-ekwu nke mbụ ka anyị na ya nọ n'ụlọ ọrụ mgbasa ozi anyị bụ Ozisa 96.1 FM Owerri dịka ọ na-akpọ oku ka emejie ihe emejie n'ihi na ihe emejiri emeji eji akpọ ya nwa mma emenyere nwa ogwugwu emenyere nwa nnọsi ike na ya bụ pati njikọ aka pati ADC ka ọ na-akpọ oku ka emejie ihe n'ezi usoro. Ọ dị mma onye ọma ka ọ dị ugbu a ọ ga na nso enwere ndị na-akpọ n'okwu ekwentị ọ dị otu oku maọbụ abụọ onye nọ nga ahụ aha gị na-ebe isi akpọ Lova ọ dị mma ị ga-agbapụ ya ọsọ n'ihi na ọ ga-abụghị nwanne anyị o otu a otu a thank you. Thank you. Ọ dị mma Lova ụwa mara gị mma maka ntụnye gị na mgbe ụtụtụ onye nọ nga ahụ ịbọọla chi onye nke m nwunye ọya abalago nwunye ndewo Chineke agọziere aga agọzie n'Imo steeti ekpere m isi ụtụtụ taa ihe ọbụla ị na-ejiga aka maka ọrịmma gị maka ọrịmma ndị Imo onweghị ụmụ agbara ekere eke n'ụwa ga-anabighị ya ya ahụ ịchụga right ga-ahụ ịchụga right onye ọzọ ahụ ịchụga ị ga-enwe ya ọ ga-arịrị gị mma n'aha Jizọs. Amen. Ụwa mara gị mma maka ntinye gị otu oku tupu anyị apịakọta onye nọ nga ahụ nwunye Bọlachi ọ dị mma ama m mgbe anyị nọ na-ebe ebe a na-ebe n'aka n'isi bụrụ ọrụ ugbu a na-achọghị ịchụka ha Daddy Joe ikuku akụpụla gị ọ ga na nso ị ga-apịakọta n'ihi na ọ dị mma ara m ụfọdụ na-asị nọ nso kwa hapụ ha mere politiks ha agaghị m ahafụ ọnwụ hapụ ha meme politiks wu ihe domere Nigeria otu ọrụ when good men that supposed to be the mind of the people and the face and the people the mouth of the people are not in politics are not in governance unu ahapụ ndị oshi hapụ ndị 419 no so kwa hapụ ha just mere activism gị ejele ha nsogbu no that was then otu a anyị hapụ ha then criminals will continue to rule us otu a ndị oshi will continue to rule us so good men should come into politics
ebe ihe emejiri emeji eji akpụ ya nwa mma. Ọ bụrụ na emejiri ya emeji aga m anọ nga ata kwume ihe emejighị na emejinu ama m na-aghọta. So we are not leaving politics for anybody. Everybody have the right to join politics and make this place better. Ama m na-aghọta right eje. So anyị agaghị ahafụ ya because anyị na-ahafụ ya ụmụ anyị ga-ata ahụhụ ya in the next generation to come. Because ndị oshi ndị ama ndị ha chịchakwa ụmụ ha anara ha ọchịchị chima because they continue their reign of bad governance. If you're a good man, come into politics. Asila politics is a dirty game. Don't say it. We gonna the ring. That is my own. That is my own. Because we cannot allow this impunity to continue. So ADC is still one party. Man, after today. After today. That is what I'm saying. After today, that is what I want to say. And that's from area, the state executive members of the party to be very careful in whatever they are doing, because today will either make or mar the chances of the party in 2027 general elections. Ọ dị mma ya gasịrị gị nọ nso nkwa ịtala nnukwu jeze kwụ nkwa n'ihu akpụkwa ka emejie ihe otu kwesịrị n'otu pati ADC na-akpụkwa oku ka hapụ ịdị na-emegbu mmadụ ka ndị ọzọ ndị nwere nnọọ obi Chineke ndị nwere obi ọma obi eji achị ọchịchị hapụ nne ịdị na-ekwu na ndọrọndọrọ ọchị nnọọ dirty game na-abata ama m ghọtara mmezie ihe were nnọọ ihe ọma ha Chineke kere ha n'ime webata na ndọrọndọrọ ọchị ka ihe dị mma na-abụghị hapụ nnọọ ndị ọjọọ sị ha ha merewe a na-aga n'ihu ihe a na-emebi. Ọ dị m onye ọma otu a ka anyị ga-esi pịakọta ya na nnọkọ anyị na gị n'Igbo ekpebie nketa.